rapụ Jizọs, ọ bụ onye ebere, ọ bụ onye na-agwọ ọrịa. Ọ ga-enye gị ike ị ga-eji mere ekwensu onye na-emebi ụwa. Ọ bụ onye mgbaghara njọ, onye na-eche mmadụ, ezi onye chatụrụ. Were eziokwu soro ụzọ ya, o nwanne, ị ga-enwetakwa ihe ị na-achọ n'aka ya. Oge bụrụ oge mkpa gị, oge nye gị ezumike, oge nyekwa udo. Kedu ka isi rapụ Jizọs onye nzọpụta? Ọ bụ ekwensu bụ onye abụrụ ọnụ, ewu nwanne. Ịma onye ekwensu na-eduhie n'ụzọ enyi m, jụọ onwe gị ajụjụ n'ihe ndị a, enyi m. Ọ bụ gịnị mere unu ji rapụ Jizọs? Ọ bụ onye ebere, ọ bụ onye na-agwọ ọrịa. Ọ ga-enye gị ike ị ga-eji mere ekwensu onye na-emebi ụwa. Ọ bụ onye mgbaghara njọ, onye na-eche mmadụ, ezi onye chatụrụ. Were eziokwu soro ụzọ ya, o nwanne, ị ga-enwetakwa ihe ị na-achọ n'aka ya. Oge bụrụ oge mkpa gị, oge nye gị ezumike, oge nyekwa udo. Kedu ka isi rapụ Jizọs onye nzọpụta? Ọ bụrụ ekwensu onye abụrụ ọnụ, ewu nwanne. Ịma onye ekwensu na-eduhie n'ụzọ enyi m, jụọ onwe gị ajụjụ n'ihe ndị a, enyi m. Ọ bụ gịnị mere iji rapụ Jizọs Kraịst bụ eze ndụ wee gbapụrụ ekwensu bụ onye abụrụ ọnụ? Echefuola ihe ha mere na Revelation chapter 12 verse 7-9, ebe Chineke zipụtara St. Michael the Archangel na ndị mmụọ ozi ndị ọzọ ka ha lụso Lucifer ọgụ, ka ha si wee merie ekwensu, chụpụrụ ya n'ime eluigwe. Kedu maka ihe ha mere na Genesis chapter 3 site na verse 1 gụrụ gbadawa, ebe ekwensu duhiere Adam na Eve, ha wee nupụ Chineke isi, Chukwu wee bụọ ha ọnụ, ha wee baa na nnukwu ịhụju anya, chere onwe eche maka okwu ndị ya. Jizọs Kraịst onye na-eme ka ịnabata ugbu a bụ onye mere ka anyị mara na John chapter 14 verse 6 na ọ bụ ụzọ, ndụ na eziokwu. Ọ bụghị onye ọbụla ga-ahụ Chineke n'anya na-eso site n'aka ya. Ya nwakwara anyị na John chapter 10 verse 9 sị, abụ m ọnụ ụzọ ahụ, onye ọbụla si ime mba ga-enweta nzọpụta, ọ ga na-apụ na-abatakwa, ọ ga-achọtara onwe ihe ọ ga-eri. Ya mere o ji wee gwakwa anyị na John chapter 10 verse 27-29 sị, mụ onwe m bụ ezi onye nche atụrụ abụ, amara m atụrụ m, ha amarakwa m, ha na-ege m ntị, ana m enye ha ndụ ebighị ebi, enweghị nke ọbụla n'ime ha ga-ala n'iyi, enweghị onye pụrụ ịnapụ n'aka m, maka Chineke na onye na-eme ndị a niile kacha ihe niile ike. Na o ji wee kwuo na Romans chapter 8 from verse 1-2 wee kwuo sị, ọ dịghị ikpe ọmụma ọbụla dịrị ndị nọ n'ime Kraịst Jizọs, maka mmụọ ahụ na-enye ndụ nke nụrụ ime Kraịst Jizọs agbapụtawo anyị na mmụọ ahụ na-achịkọta ajọ omume na ọnwụ. O ji wee gwa anyị na John chapter 3 verse 18 sị, ikpe ọmụma ọbụla adịghị ndị na-ekwe n'ime Kraịst Jizọs, ma ha abụlarị ndị a mara ikpe
bụ ndị na-ekweghị na ọkpara Chineke ahụ mụrụ naanị ya. John chapter 1 verse 12 wee sị anyị ka ha bụ ndị nabatara Jizọs Kraịst ekwerekwa na ya ka ọ ga-enye ike ịbụrụ ụmụ nke Chineke. John chapter 8 verse 12 ọ sị anyị abụ m ihe nke ụwa, onye ọbụla soro m agaghị aga n'ọchịchịrị kama ọ ga-enweta ihe nke ndụ. Echefukwala 2 Corinthians chapter 5 verse 17 onye ọbụla nọ n'ime Kraịst Jizọs abụrụ onye okike ọhụrụ, ihe ochie niile ga-agafe, ihe na-wee dịrị gị ọhụrụ. were eziokwu soro ụzọ ya, o nwanne, ị ga-enwetakwa ihe ị na-achọ n'aka ya. Ewo, ọ ga-egboro gị mkpa gị, ọ ga-enye gị ezumike, ọ ga-enyekwa udo. Ewo, kedu ka ị si rapụ Jizọs onye nzọpụta, gbakwuru ekwensu bụ onye ahụrụ ọnụ, ịnwụ nwanne. Ewo, ime ọkpọrọ ekwensu na-eduhie gị ụzọ, enyi m o, jụọ onwe gị ajụjụ n'ihe ndị a, enyi m o. Ewo, ime ọkpọrọ ekwensu na-eduhie gị ụzọ, enyi m o, jụọ onwe gị ajụjụ n'ihe ndị a, enyi m o. Ewo, ime ọkpọrọ ekwensu na-eduhie gị ụzọ, enyi m o, jụọ onwe gị ajụjụ n'ihe ndị a, enyi m o. Ewo, ebe Chukwu na-akpọ ha, ndị ụwa chọrọ ka ha mmadụ chegharịa dakwute Chineke onye kere gị. Chukwu na-akpọ gị. Eke ụwa si akpagharị, ị ga-atụle onye nche, ebe Chukwu na-akpọ ha, ndị ụwa chọrọ ka ha mmadụ chegharịa dakwute Chineke onye kere gị. Chukwu na-akpọ gị. Laghachi bịakwute ya, Chukwu onye kere gị. Ụgbọ oge ji anara mmadụ nke ọma, bata n'oge ndụ, oge na-agafekwa, ma ọkwara agadi n'ụbọchị ikpeazụ. Leka ụwa si akpagharị, dịka atụlewe onye nche, ebe Chukwu na-akpọ ha, ndị ụwa chọrọ ka ha mmadụ chegharịa dakwute Chineke onye kere gị. Chukwu na-akpọ gị. Leka ụwa si akpagharị, dịka atụlewe onye nche, ebe Chukwu na-akpọ ha, ndị ụwa chọrọ ka ha mmadụ chegharịa dakwute Chineke onye kere gị. Chukwu na-akpọ gị. O nwa m gee ntị, nwa m gee ntị, olu Chukwu na-ada, olu Chukwu na-ada. Revelation chapter 3 verse 20. Lee, eguzo m n'ọnụ ụzọ na-akụ aka. Ọ bụrụ na onye ọbụla n'ụlọ mmeghe ọnụ ụzọ, aga m abịakwute ya n'ụlọ ya, soro ya rie nri, ya onwe ya ga-esokwa nri nri. Onye na-aka ihe a?
ọ bụ onye ahụ mere ka anyị mara na Genesis chapter 2 verse 7 na o jiri aja wee kpụọ mmadụ wee fụsa ya okpuru nke mmụọ ya mmadụ wee bụrụ onye dị ndụ onye a bụ Chukwu. Hebrew chapter 3 verse 15. O wee kwuo sị ọ bụrụ na unu anụ olu ya taa unu agbachikwala obi unu dịka unu mere mgbe ahụ unu biliri wee megide Chineke. 2 Corinthians chapter 6 verse 2. N'ihi nke a ka o jiri kwuo sị lee ugbu a bụ oge Chineke ji anara mmadụ nke ọma lee ugbu a bụkwa oge nnukwu nzọpụta ahụ. Ezekiel chapter 33 verse 11. N'ezie enweghị mmasị maka ọnwụ nke onye ajọ mmadụ kama ka ọ lụgharịa were dịrị ndụ. Luke chapter 19 verse 10. N'ihi na nwa nke mmadụ ahụ bịara ịchọ na ịzọpụta ndị furu efu. Luke chapter 13 verse 3. Ee, ana m agwa unu ọ bụrụ na unu echegharịghị unu ga-ala n'iyi. Isaiah chapter 55 verse 6. Chọwa onye nwe anyị mgbe ọ ga-ekwe nchọta kpọọ ya ka ọ ka nọ nso. Ezekiel chapter 33 verse 20. Maka onye ọbụla ga na-atụkwu ọka ọrụ ya si wee dị. Acts of the Apostles chapter 3 verse 19. Ya mere chegharịa na chigharịpụtanụ Chineke ka o wee hichapụ mmehie unu niile. Galatians chapter 6 verse 8. N'ihi na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ọ bụrụ na mmadụ akụọ mkpụrụ ihe ọjọọ nke na-agụ ọnụ ahụ agụrụ ọ ga-esikwa n'ọnụ ahụ wee ghọta ọnwụ ebighị ebi dịka mkpụrụ. Ọ bụrụ na mmadụ akụọ mkpụrụ na mmụọ nsọ ọ ga-esikwa na mmụọ nsọ ghọta ndụ ebighị ebi dịka mkpụrụ. Romans chapter 6 verse 23. Ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ ma onyinye amara nke Chineke bụ ndụ ebighị ebi n'ime Kraịst Jizọs Onyenwe anyị. Hebrew chapter 9 verse 27. N'ihi na ịnwụ naanị otu mgbe bụ ihe dịrị mmadụ ọbụla nke a-gasị ya ikpe Chineke abịa. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị chegharịa laghachite Jizọs Kraịst ka o wee dịrị gị mma. Jesus, money, man,